Akụkụ ya na aka m achagharị mkpụrụ n'akụkụ ire onwe m, mana echi bụ ome mma ejebe nna m akacha mgbe so ya n'azụ. Lee the youngest ọzọ mbụ onye aka o mere nke ya. Ọ bụ Enugwu si eme ihe ndị na hierarchy. Ome ome nkụkọ ọzọ mbụ. Anyị kwuru elutebe ndị be anyị. Anyị akwụkwọ na ọtọ, anyị akwụkwọ na ọtọ iji wee nabata Igwe Ụmụnri. Onye ọbụla ya akwụ ọtọ n'ọkpa ya, maka na ugwu bụ nkwanye nkwanye igwe. Anyị na-asị anyị nọ n'ebe ọ pụrụ iche. Igwe Ụmụnri, Agụme. Nọnọ. Eze Refuji, Igwe nọ na mbụ ma gụọ arọ, ọpụọ, nwayọ. Ebube ọgazi dị ọgazi na-arụ ya, nwayọ. Igwe Ụmụnri, Ọgọmọ. Ọdụzoro eze, ebube ọgazi dị ọgazi na-arụ ya. Ịma na ihe na-esi nkapụ isi wụ n'ime ọkpụkpụ ya ka ọ dị. Ọgọmọ. Wee kụlie onye ọbụla. Wee ọra na eze na-ekene enwe. Tụọ ya eze Enugwu Ukwu na Igwe Ụmụnri. Ọgọmọ. Nke Enugwu Ukwu na Ụmụnri. The youngest ambassador. Ịgarala ọnụ. Ọgọmọ. Biko, Antigate. Onye nke baba. Daalụ. Daalụ. Explain that to your wife. Ọ bụ na mgbe ka obi dị taa. Ka m bịa Paulina, Paulina. Omenanị. Udo nwanne m. Nna ya na-asị bịara abala ọbaba okpebi. Eze udo nwanne m. Okpebi niile. Ee, eze udo nwanne m. Ee, na ebe ọnọ n'enyi na. Eze udo, eze udo. Nwoke anyị, nwoke anyị, nwoke anyị. Eze udo. Ee, everybody here for CJ. Obi Okoso. Agnes Obi gara beach. Ee, here for na ndị olu. Na nwetakwara mụnwa na. Nwetakwara Jizọs je nwetakwara mụnwa na. Na ude nkwesịrị wee jee. Ee, anyị dị ka anyị na-adị. Agnes Obi, wee nụ nwayọọ. Wee nụ nwayọọ nọ. Wee nụ ihe guzozi ihe sokwa. Ọzọ mma kọta. Ezudo, ihe ekiri na video ka emegherie ya. Ezudo, ezudo. Waka si pụta na video ka send ya n'obi. Ee, nwune. Kedu? Kedu? Waka si. Ojikọ onye ọja, gbuo ọja. Gbuo ọja. Ọgụ oge. Na-egbu, na-egbu. Ọgụ oge. Ọgụ ojikọ onye ọja. Dike na-arụ, dike na-arụ. Ọgụ anyị na-eme ọkụta agụ na-echi ọzọ mbụ n'Enugwu Ukwu.